sị na ọ dịrọ mma nwata puo eze izizi ka o puo eze akpana. Nwata puo eze izizi ka o puo eze akpana. Ịmara ihe bụ eze akpana? Mara m ihe bụ eze akpana. Ama m na nwere ebe akpana ọkụkọ. Ogwe ya akpana. Eze akpana bụzi onye ezie chuo echu. Ọ tụtagodo atụ ebutakwa inyi ka ọ dị n'ezie ọ gbasịa oji ọnya bụ eze akpana. Ịfụ iche na ọ ta ha atụ na ọ tụtaghị atụ niile ọ chọrọ ịta onye nekwa ya n'eze ọ gbacha oji si na mgbe inu ọzọ si n'aka ya wee bịa na onye John si na onye na-azọ diọkpara jikwa ndị mmụọ ụgwọ. Onye na-azọ diọkpara jikwa ndị mmụọ ụgwọ. Ọ bụrụ na na-azọ ada ha eweli ya ewelu. Onye onwe inu sị na onye kwọrọ aka na-eju nkịta ga-akwa aka ahụ ugbo na-abụ. Onye kwọrọ aka na-eju nkịta ji aṅụ mmiri ga-akwa aka ahụ ugbo na-abụ. Yakpụ ya n'isi. Ọ bụzọ na mmadụ esi ofu akụ wee pụta zọlụ diọkpara jekọba anị ahụ. Ibe ọ na ọkọta na anị ahụ ndị mmụọ ga-emesi fịa ya ụgwọ ya. Ọhịa mmadụ ihe ọ na-eri. Ụzọ fa si efịa ụgwọ dị iche iche. Odika ndị Igbo si na ndị mmụọ na-ebu nkụ ufie. Mmadụ fịachaa nkụ ibuli ya n'isi na-aga kwọrọ ya ọtọ ọpụta n'iru pụtakwa n'azụ gị iwe na-ana. Ndị mmụọ kechaa nkụ nke ha ebuli ya ufie ọpụta n'aka ndị pụtakwa na na-ajọ onye ha ya akọtụta ịkụtụrụzi ahụ sị n'inwe nsogbu iji akụtụrụ m mana onye bụ onye jee fịa nkụ buli akụ ya na-aga na-achọ onye nye ese nyana ya buli ịta okwute nwunye wee sieli ọna taa akụ ọṅụrịzi alị. Obe ndị mmụọ na-achọ ife ha ya eme ụkpọ wezite inu a eziokwu. Ọ sị na ọfọ a na-eji ile ede bụ isite ya mmiri. Ọfọ a na-eji ile ede bụ isite ya mmiri. Ede ọ na-ekwu ede ole. Enwere ede ọkụ ogwe akụ ya nke a na-asọ gbadaba n'elu ebe aka ya ahụ o ji wee toni wee sa ogu ede. A na-eji ya eche mmiri mgbe n'oge gboo ewere eche dị elu mmiri a na-amaghị n'azụ na-amaghị n'okwu gbọrọ ya ị na-eli ofe onugbu ọ bụ na oye inu ife ya n'isi ugboro ịtọ. Ife nke mbụ ifekwa nke abụọ ife nke ịtọ itizi ya n'ite onye enuozi inu. Ndị gboo nupụkwa ya otu a nwaanyị na-ete ofe ọ họchasịa onugbu pịa ya ka o tinye n'ofe ofe ya n'isi na isi ọ na-lie ya ozugbo ọ ya elegide ọkụ obi. Ka anyị chekọzi anyị nụ a ife na ife ebie mbụ achaghị mmanụ na ebiezi ọzọ ewu ibi ede. Ibi ede bụ egwugharịa n'ime ite. Ọ sị na ahịa eji ntụ nghụta agba enwe. Onye jee laanị wee kwuo ozu bụ mmadụ na-abụ ka ọ na-akwa. Nke ka o ji bụzie mmadụ na-abụ onye lelere anị wee kwuo ozu bụ ozu na-abụ ka ọ na-akwa. Maka na anyị o lele anị wee kwuo ozu ụzọ ihe na-abụ wee nyụ ya nwanne ya nwe ụnụ ọ na-akwa ọ ya afụzi anyị o nwere ọ ya afụkwuzie ọ kwara ihe na-agba na nje n'ofu nkwa. Onye le anị wee kwuo ozu na-akwa ozu na-abụ akwamozu adị ebitego na-akwụ ya ya gbata
achọba ihe mee na si jụọ danda mana achọba ihe mee na be ndị mmụọ si jụọ ntịkọ ofu mbọsị ya akọwa ihe feke fo isi gbara akpụ ọkpọ ya anya mmadụ ofeke fo isi gbaa akpụ ọkpọ ya anya o nwere inu Uganozie Abagana zitere inu onemone Uganozie bụ onye Abagana na onwe ya nwee inu ka aka o zite gasị mana anyị ga-emetụ sọsọ ebu aka ọ sị na ọ dịchala osie n'imi na-abụ mmadụ anọghị ọ dịchala oti n'ọnụ ọ dịchala osie n'imi na-abụ mmadụ anọghị ọ dịchala oti n'ọnụ ọ lụọ ya aka osie n'imi ihe a isi ajọka ọ dịchalakwa ọzọ sikwa mmadụ anọghị ọ dịchala oti n'ọnụ